guys, it's a video no was think that asem na my daily on okay, my daily 2 million. I can then actually 2k more me 2,000 year no. Can 2 million I can my daily 2 million. So become well video a few days ago. That video on like 6 days on social media or so, or 4 days. But the video was circulating since I was expecting some people, especially our reverend fathers. Years to it, which means now all these things are a fight to protect the Christian body, and a fight to win the souls or to turn people away from evil. It is a fight and a vendetta to silence one man, which is Evangelist Chukwebuka Anoziobi. But that's by the way, video is all about JPAC, one native doctor inviting a podcast here. The native doctor was no one the father in adoration. Yes, it sounds so shocking, Abby. Oh no, the father adoration. So, but the mother we turn on deaf ears to that video. So one reverend father no bodo Igbo and Igbo bonye kuloku makada video kedioku. Osi JPAC that na he should provide that young man sinona wall on the father of adoration, or provided that he has 1 million naira for him if he can mention one reverend father. Obugo no post, Obugo no mention ya video of the reverend father. Listen, then I'll be a go and Kegia Malena Behasna. It was one reverend father Alpha. Because the guy made it clear that now throughout his time, don't have go born again, and the father had adoration. And the JPAC on his own part in a posted that video just about all this propaganda naga on now, because I'm not gonna reverend father's name were issue these few days. We have Father Joy a lot of people still on the case, or where we put this propaganda in order to get to trend. This doesn't mean well for anybody. They're just after their own well-being. They're just after their pocket. So if you catch on phone, you had the father who was not up to 1 million naira, and he made that 1 million naira and you can JPAC 20% of it, which is again 200,000 naira. So can you this video, subscribe or call the one. And what be the only man I never na bank and worry all on doka. My father. Open a maru be father or na father bobe and can you go with my adoration. Here you two bia kangari wete. This Nwadi Bianyanzu Jelo interview say na no sondoka na abia na be ya ka olu holo na ndị fada juru eju n'ime ya ndị na-abịa ka ha nalike ha jeme adoration. Ma na onye chọghị trend ọ ga-akpọnyerịrị fada n'ihe a na-eme, maka na ịma na fada nwere ugwu. Ịchọghị inwe trafik n'ihe ị na-eme ịkpọ fada, mana ihe nji eme vidio bụ ka nchie ụnụ warning, ka m mee ka ụnụ malụ na ụnụ na-emetụkwa na-agụ aka n'ọdụ. Eziokwu na ndị fada enwerekwanụ nsogbu, enwere onye ike dị ịbịa n'ọgụ maka na enwere onye kpọrọ afa, maka na isi ngụlọ mmadụ afa kpọzie mmadụ afa ha egwu aka ọrụ gị gba, maka na fada riri nne. Onye mere imeghe kamera ị na-akọ ife sọ gị ya, ị na-eche onwe gị anya etu anyị nọ. Ọ bụrụ na be gị ka fada ga-abịa gwọta ọgwụ ọ ga-eji mee ministrị, ị na-enekwa onwe gị anya wee kwube ma onye nke na-eme gị interview enwebeghị dibịa jeli interview nke kwuokwu ọ ga-akpọnarị fada afa ka ị wee trend ya. Ọkwụ trend na ị chọrọ itrend, ị ga-etrend kwanụ. Ọkwụnụ si na hama aha ga-amakwa ụnụ na-abọ n'isi. So ndị fada ka ị na-agwọrọ ọgwụ, ndị a na-egbusi ndị mmadụ atọrọ ndị mmadụ, kedu ndị na-agwọrọ fa ọgwụ? Ị nwekwara ike ịgwa anyị mmadụ na ịgwọgọrọ ọgwụ n'ime fa? Na-ekwuru ọra ka o jere ime fundraising, anwụchie ya n'ụzọ, gee broadcast ya. Ọ sị na ọgwụ juru na kampụ ndị a karịrị akarị, na alụsị ọgwụ juru na kampụ fa akarịrị akarị. Kedu ndị na-agwọnyefe ọgwụ ahụ? Ịjụkwara ya, o nwegokwa ndị na-egbu ọchụ ogwonyere ọgwụ. Ndị fara ka ọ na-agwọnye ọgwụ ọkwa ya?
ọkwa isi ọ bụrụ na ị na-asị asị enwe ihe ị chọrọ n'ụwa ka ị hapụ inweta ya, mana ana m agwa gị ihe ị chọkwanụ n'ụwa enwetegokwana ya. So na abụmọnụ ahụ sogbu, ama m na ekwube na ọ bụrụ dibịa ka ị chọrọ ime, ịgụrụ akwụkwọ okweghịgume, ije zụọ ahịa okweghịgume, so ihe ị chọrọ inwetaghị ya, ị na-akpọ na last resort bụ dibịa wee na-aghọrị ndị mmadụ. Ọkwa enwere dibịa ma ama ihe a na-akpọ ya akpọ n'eze agụ. Enwekwa mgbe eji gba ya ajụjụ ọnụ mgbe ahụ, ndị fadakwa ka o ji ashine ka o wee chọta m, maka na m amabụghị dibịa afọ, amabụghị omie chacha. Ọ interview ha bupụtakwara ya na ọ na-agwọrọ ndị fada ọgwụ, ọ na-agwọrọ ndị fada ọgwụ. O wee ru mgbe e jidere enyi ya nwoke na enyi ya nwoke na-egbu mmadụ, aha anụzi onu ya, maka gosi m enyi gị ngosi gị ka ede sị na-akpọta ndị mmadụ ebe ahụ, mana ụdị ndị na-akpọta na ihe na-ajụ ha na ihe ha na-ekwu. Onye kwuo nke adịghị aghaghị jumie ya ajụjụ ime oles na ị na-emezikwa na ọka inwe views wee na-ekuku etu o si wee sọ ọnụ. Onye chi ile pepa, onye chi ime ka vidio ya gaa viral, ọ sị fada asị m, fada asị hom, fada asị m, fada asị hom. Ọnụ fada ọba afa nene ka ọ na onwe ha afa, ị maghazi ebe ọ nọ. Kama ndị dibịa alụlụ ana anya nzu, ndị alụlụ ana ga-abịa gwa anyị ndị ohi onye ha na-agwọrọ ọgwụ, ndị ọntọ mmadụ onye ha na-agwọrọ ọgwụ, ndị enye ule onye ha na-agwọrọ ọgwụ, nọọ ịbịa ị na-agwọrọ fada ọgwụ ka o wee mee ministry. O nwere ministry karịrị ministry of priesthood. So nke nwa na-ekwu na ọ bụrụ na ị na-asị asị na ihe ị chọrọ ga-enweta ya, kedụkwana ihe ị chọrọ ị na-nwetara ya? Ị nwetara ihe ị chọrọ wee na obodo gị ime dibịa? Ị nwetara ihe ị chọrọ isi na anya dịghị na dibịa? Ndị dibịa ma ihe ha na-eme a na-enye nsogbu na soshal midia, ha adịghị enwe efe. Jee ebe ndị dibịa ma ihe ha na-eme, ha adịghị enwe efe. Ha adapụta na soshal midia eme mkpọtụ, ha esecharụkwa ofu tikwa. Dibịa ọbụla ma ihe ọ na-eme adịghị enwe efe ịbịa brokast ebe anyị na-ejegharị aka ogologo akọ. Ndị ma ihe ha na-arụ adịghị enwe efe cha ije ebe ha mmadụ eju, ma ndị a na-ewepụ pin, ma ndị a na-agwọ enye ule, ma ndị a na-agwọ isi mgbaka, ma ndị a na-agwọ ya dị iche iche. Ọma akwasa ahụ mara onwe ya. Ụmụ Chineke na-ege m ntị, Chukwu gọzielu m ụnụ ma tụsara m ihe onyonyo a. Ọ ga-adịkwala ụnụ na mma. Ngụ unu ji eko agaghịkwa agbaji. Ihe ọjọọ mmadụ na-echere gị agaghị abịakwara gị. Ngị nwakwa echekwanyere mmadụ, ọ ga-adịrị gị na mma. Ekwuchakwa m ka ọ ha m n'ọnụ, tụsaalụ m ihe onyonyo a.